This is the situation report, and also one local government here in Enugu State. Here we had the primary election of NDC, Nigeria Democratic Congress. I won the election in primary election of Federal House of Rep in also a local government area, and also won in Iwetiti. Then when the party official is about to write the result, now Professor Kubue ran away with the result. He ran away with the result. What are we saying? What are we saying? We no go green. We no go green. Guano Professor Ben Akubua na mwa Ezeugo sere na mmebute rie 50 bags of papillotable water. Kongo na ogbacha oso ọ na-agba. Ko e declare winner. Ebabo politics abe nweta na propaganda. Ya ka ije Abuja. Ije wuru onwe na Abuja. Ijiri aka yo. Kolukolu umu isi akpugo na ha na awe akpagari ebuni enu. Eje ego. Ije wuru onwe na Abuja. Abuja ya na-eje we say that ije court. Ọ na-emeghe arrest. Ọ na ijelu omenala bụ Ezeugo Abuja branch. Mma emuru ha anya abani. Mma agụkatara Sam. Mma agụkatara Sam. Ngo Sam 91, go Sam 31. Otago. Go Sam 95. Mma agụkatara Sam ma na Sam na alụ ọrụ. Na Mathias Ezeaku mgbe Professor Ben Akubua agbapụrụ ọsọ. Ongo chụrụ ya ọsọ. So, onye ọ na-ama onye Professor Ben Akubua awo. Professor Ben Akubua weje result. Lashapụ ọsọ. Na igwe mmadụ niile a na-ebe a, ụmụ dimkpa niile amata ya sịkpọ wee bịa ebe a. Chụba ya enwude. Ifu ka Mathias si ekugodu. Ifu na ọtụkwa Mathias ụsọ nyawo onye chụrụ ya ọsọ. Onwude crowd niile a na-ebe a. Sọsọ ebe mkpụrụ mmadụ 7-8 ya nọ na nkọ. Wunde so ya agụ we no go gree and we no go gree ekwodo agụ. Guano Professor Ben Akubua na mwa Ezeugo sere na mmebute rie 50 bags of papillotable water. Kongo na ogbacha oso ọ na-agba. Papilo, take note. Papilo, take note. Mmebujelu Professor Ben Akubua 50 bags of papillotable water. Ko we dajuo mmụọ na ogbacha oso. Ọwụ no ye take shoma ajunwa. It disappear, appear n'ime Professor Ben Akubua just to save the people of Ezeugo. If God has decided to answer our prayers through Professor Ben Akubua, onye ọ ya adọrọ mma, onye ife na-agara nke ọma, onye Chukwu ya agosi, onye Chukwu ya etuwu ugo. Professor Ben Akubua ewu onye Chukwu ji wee rescue the people of Obiletiti and Ezeugo. Ịma na God usuru nne Oti wee nke Alex Oti. If I perish, I perish. Mmadụ ga-eme ya. So, onye God ji wee nke ndị Obiletiti wo Professor Ben Akubua 50 bags of papillotable water for you. Maka ọsọ gbara ife a iji wee gbanahụ mmadụ niile a na-ebe a. Ọhobele Ben Johnson nke na ji ha. Emebeghị eme ibido na nkwu idikiri ya go onwe win ozugbo ebunabaghị enu. Yeah. Eka na-ebechu. Kpọọ alụ bi na-agụ. Kpọọ ndị ike nga be nna yo. Kpọọ ndị ishie be nna yo. Ike ebeku ozugbo. Ka ashụ Professor Ben Akubua. Ewotago. Enugodo afọ onye akpọrọ odo ya na afọ onye akpọrọ agbagotana. Na afọ onye akpọrọ agbagotana. O wee result wee rachapụ ọsọ. Edebodu result ede. I declare go nwe winner celebrate wa. Edebo result ede. Ka onye declare as a winner. Who declared you winner? Meanwhile, Ezeugo I for ebe na Ezeugo no webe ahụ. Ezeugo. Ọ na ha fe koje ego do na akpa ma odoro ye akpa mu ebe ha na ebuni ge enu without a declarable result. It's in a celebration. You will learn the hard way. You will learn in a different way. You will learn new things in a hard way. Ezeugo. Ifubo ife.
amamife na-akpọrọ Prọfesọ Ben Akubue Ebuka Obi Evangelist Ebuka Obi nya je buru the sheet gbafere Fada Mbaka nya wo je the result gbafere Fada Ebemo Nsọ nya je wo the result gbafere ị na-akpọ ndị nọ ire onwe ha on the bishop ọ na ha ịghọtado ndị ụka ọ Jesus Christ je wo result ahụ gbafere mana ọ bịara in disguise wolu Prọfesọ Ben Akubue wee bịa mana ị na-esi anyị ike onye dị mfe ahụ wee Evangelist Ebuka Obi Fada Mbaka o woje tụọrọ Fada Mbaka worie tụọrọ Fada Ebemo Nsọ Fada Ebemo Nsọ worie nyezie ya onye nwaanyị ose eburu ụwa wee worie wee disappear maka na ọmụmụ maka na ị na-anya ịfụ na onye nwere ike iwoje shit ya wee gbafere n'ikpo mmadụ niile ada ebe a o meghe n'ike aka mathematical nwa amụma you will learn new things. So na Mathias ji aka wee dikiri onwe winner gee ntị primaries election ka aka na-eme ọdụkwa na ka anyị ende na court o emebe okwu the main election abịa bụ okwu abịa o ịghọtago ngụ ji aka dikiri onwe winner ngwa n'elu crying na-ebidogo gee ntị o dere sị Professor Akubue Austin tampered with NDC material after Ezeugo Mathias Ezeaku won the NDC primary election in Igbo Etiti, Ozo 1 Federal Constituency. NDC national leaders, please take note. If you go to Nibakwa already, watch ya. Not what they mentioned in a civilized. Which person's action is condemnable, sir? The action of the professor who tampered with our materials. Professor who? Professor Austin Akubue. Okay, tampered with NDC material. Also one at the Igbo Etiti Federal Constituency. Yes. Thank you very much. Thank you very much. Thank you very much. Please, can you tell us your name and your position in the NDC, sir? My name is Honorable Kevin Okemwe. I'm the NDC party chairman of Igbo Etiti local government. Thank you so much. Thank you, sir. How are you NDC party chairman Igbo Etiti? Browse work it ta. Kifonye NDC party chairman Igbo Etiti. E werukwa na rubbish ni na eme na omena na buze Ezeugo buru ebubata na NDC politics. E wadago o declare onwe winner. Oche no akụkọ Facebook ka abịara ịkọ. Oche na akụkọ Facebook ka abịara ịkọ. So emewe primaries election, mecha primaries election, iwola aka declare onwe winner. Iwola aka declare onwe winner. Ko e declare winner. Onye declare winner. Eba bo politics abe mutana propaganda. Jakija Abuja. Azo bo the main election azo. Go na court. Iye bido daliwe go na court na party primaries. E oda go. Who declared you winner? Jakija Abuja. Ije wulo nwe na Abuja. Jakija Abuja. Hey, what is your position in NDC? Ijiri aka yo. Kolukolu umu isi akpugo na ha na we akpagari ebuni enu. Ejewego. Ije wuro onwe na Abuja. Abuja ya dey je we say that ije court. Ọ na-emeghe arrest. Ọ ni ijelu. Omenala bụ Ezeugo Abuja branch. Mma emuru ha anya abani. Mma agụkatara Sam. Sam, Go Sam 91, go Sam 31. Go Sam 95. Go Sam, man, Sam na lolo. Go party primaries, mecha asiri bidona. Mathias Ezeaku kriwo jo ifo mere ife akita awu ko burugodo uzo reziwe alam maka o manu o rezie na force alam so ko burugodo uzo reziwe alam o ya onwesie ka nke wesi okwu si wee pụta ka ndị mmadụ wee ndị ụmụ okoko na-agwa jewe na Arise TV Peter Obi je katara ike wu keta ke ya gbara na ata amosu mmeji maka ata amosu ọgụ ese na iya anwụ mụnwa we ekrisa nke ese na mma anwụ ịghọtago ese na iya anwụ ifu bụ ife
Professor Akubue tampered with NDC material. Who declared you winner? Or party Jacka had declared winner? Or they may declare Sham mad winner. A way tamper with material. Can I tamper material if they declare mad winner? You will learn new things, and you will learn it the hard way. We want to join Ajojo. Upon a way make election, I tamper with material. We declare a winner. Onye declares the winner. When you get onye lose, I know kusi mba na tamper with material. On a way declare Sham mad winner. A way tamper with material. Mathias, who declared you winner? Who declared you winner? In Werike Wanyai, Iwu, the NDC, with regard to he declare mad winner. Kelundo work in all her, he declare mad winner. You people will learn the hard way. Meji Makauria Mosu, Operation, Meji Makauria Mosu. You gotta go. You made this area, man, name. And all come, Mata Gilora Mosu election. In a minute, you will learn how to play civil. You will learn how to live and talk responsibly. Yes, you will learn how to control the use of vulgar language. You gotta go. You will learn the hard way. He can ebechu. So then do to una manenu, una manache, una manadebe. The fact is that a declarable election, primaries election, NDC, which is the truth. A declarable. Mathias Ezeaku declare where declare result because now they were only for Facebook. Ocean info me na buze Ezeugo na ndoka na-eme. Omo na egwu obalo na egwu ndị nnukwu akpụkpụ. Ocean ife jere ịgba awo egwu me na buze Ezeugo. So how can you wish go Mathias congratulations. Jekwa withdraw ya. Je withdraw ya. Apart from P2B, Gbamo ebe also NDC on our result. Can ebe also NDC on our result. You will learn the hard way. You will learn the hard way. E can ebechu. Remember the main election. Ije when court we see na. When me say the main election, ibulu akpatigu. Taking in a federal high court.